Ka ya Ka anyị na-eche ndị ese anyị. Enyegoro m date m, I can come my appeal at any time. Enwere gbasa mgbe Amụ. isetụrụ data isetụrụ Ọsọ m data. I can come my appeal at even at ọfọ ọsọ m bịa appeal na mgbede. Ire ewu Ma ife mmadụ abịara ya appeal, oge esetụrụ. Chalụ. Chalụ, I can come appeal at Yamo. any time. Chelu, ire ewu. Asking from press. Let me press you. Anọ anyị nụrụ otu asụ ekpe ikpe, ịnabata dị ikpe ka ọ ịnabata dị ikpe? N'afọ ojuju, anabatakwa m ikpe a. The ikpe dị wrong, ọ dị wrong. Dị ikpe ekpere ya dịka Onye bụ onye a? Onye ọkaiwu m. Mugu a bụ ọkaiwu gị? Onye ọkaiwu m. Okay. Kedu ike akwa ya kpechasị n'elu ebe enyi ka ọ ya nwe akwa a? Mba, ya bụ obi ada ma anyị na-eri uju. Okay. Ajọ ikpe ekpere anyị. Okay. Honorable court na-ekpego anyị ikpe ikpeazụ, ikpe si n'aka fere aka. Mana ekwetaghị m due to na as nwa afọ ana and this honorable member as a full member of honorable member, a ga-adịrịrị ndụ fụ na ikpe nkwụrụmọtọ pụtara ihe. Gaa straight to the point. Ebe a bụla shrine ebe ị na-abịa, ebe ị na-eme ihe omenala gị. Gaa straight to the point. Anyị nwere time, anyị na-anachi na studio. Ee. Idiot. Say something, say something. Gas straight. Ekwetara m. Ngwanụ, ihe mere bụ na ị ga-agba appeal. I will go to appeal. Gbaa appeal. N'oge But, na-adịghị anya. N'oge na-adịghị anya. Ọ gaghị anyị mere ka ịmata na ọgwa bụ task force of this honorable panel. Ọkwa ikpe gara ọfụma otu o si Ekpere kwesị. ya ka o si wee kwesị ịdị. I know. Mụ na nwembe member because anyị adịghị ekpe ikpe ikpeazụ. Ikpe wuruwuru. Eh, so maka Yamo, Ah. ka otu si fụ ikpe ekpe as a Na- member. As a member, ị ma na ikpe panel na-akwụ ọtọ, a na-ekpe ikpe wuruwuru since o mere nke anyị kpe bụ ikpe wuruwuru. So ka ị na-ekwu mgbe kemgbe a na-ekwu ka o wetara anyị ihe na-eso. Ọ kwesịkwara ime because Task force. Ị ma na anyị nwere sitting na Monday, so anyị ga-enyekwu ya next week Monday. I can come appeal before the date. Na appeal, appeal ọ bụla ị na-appeal kwa, ị ga-enyekwa anyị hawa isi isi four issues. I can I Ah, I kezi ndị na abụrụzi anyị nwa nke I can be appeal. I'm appeal. I'm tell the Ọ truth. bịa na apịa, oge eji something bịa na apịa. Oge ọ ka ga-ejide tin. Eh, ihe mere na bụ na anyị Afọ ekwesịghị m bụ Chuzu Mopo. Chuzu Mopo. Ana m ekele honorable panel. Pure. May God not allow them, make them kill Ka you. m si wee bịa nọrọ ebe a taa wee fụ ka esi kpe ikpe iru ewu and the panel. And the panel, mana dị ikpe akwụrụ ọtọ. You be mumu. Iru ikpe wute iru ewu na panel. Ikpe kpere iru ewu akwụrụ ọtọ. Aka azụ dị na ya, but ana m ekelekwa ọbịakwa ga-eme mma m anọ na honorable panel a, because o nwere ike ka m si afọ honorable panel a, ị ga-amụta ihe ezigbo ihe, mụta ji, mana ebidogo m tata mụtagoro ji na panel a. As an adult. As an adult mbụ. Mana ajọ nche ejo gị, ị nọ mgbe ihe mere Iru ewu. Iru ewu mere ya, mara ma otu a ka o si kwe ka o si mee. Anọghị m ihe mere ya na ebe otu ọnụ okwu ya gosiri na ọ na-ekwu eziokwu. Ọnụ okwu panel gosiri na ha na-achị achị, because ka esi atọ ọnụ dị okwu okwu ọnụ ha nchere ya ada aga the same okwu. So ị ga nọ ọnụ mmadụ mara nke bụ eziokwu. Ị ma na evidence na-adị n'ebe evidence a na-eweta n'ihe gosi ndị nọ ihe oge ihe mere, mana ebe ị na-anọrọ ndị nọ oge ihe mere gwa gị na onye a nwụrụ. Ọ ya bụ mistake agwa na-eme, because that evidence ahụ ka a Nwa na-achọ sị na owero. ka afụ that evidence. Antị ya nwa na onwe ya sị na sị gị na ya nwee error, ịchọ ka eme error ahụ ọchị iwe ọ ga-ekwu na ya nwere. Anya mgbu. Na simply na anya adọrọ gị mma. Anya dịrị ya mma.